Ogechi undenga. Ogechi otu kuje. Otu ndenga na ala. Otu gaba nanga kwema. Ogechi first grade undenga. Ndenga danaga otu lawa. Old akuna. Ogechi old kago. Ibu Chicago. Ibu ndenga. Ala wacha go otu langa. Udela. The good car otu giji outside. Udi kishago. Neme pipugi. Awu pipumu. Awu udela. The good kishi rotoke. Ashawu. Integrability. Ibu go iregistra. Ibu gijiba. Za. Ibu gi registra. The thing are so choyi. Dike ebe okashina go down again go da kage ebe iji paliono ijirili umke ya o ikundenga Ogechi ikundenga Ogechi otukuje Ogechi otukuje otu ndenga na ala otu gaba nanga kwema otu gaba nanga first grade ikundenga first grade ikundenga Ogechi first grade ikundenga ndenga danaga oto lawa ndenga danago gi lawa Ogechi nwayi bu mpi negere gi si nwayi bu mpi n'isi onye ala akumeke Ogechi Ijele da atụgojo na ụdị ọbụla ibu bịa anyị ga-agbu ya Ogechi na ụdị ọbụla ibu wee bịa anyị ga-agba ya onwe onye ịbụ onye oshi ịbụ onye okwu na ụka ịbụ troublemaker you are a troublemaker ime na mmadụ bụ devil ewu devil you don't want to call a friend the reason why this your friend will give us go happen it happen because iji ọtọ ha ncha nne ọtọ unu niile gba akasala n'aka m na oge ebe n'ọhụ ka na-agụ agụ na ikpu ha bụrụ ikpe nne ihe a bụ ikpu gị ọhụ ikpu gị nne ọkwa ngo bụ Cynthia Nkechi ọlọngọ bụ Cynthia Nkechi gịnị mmanụ mgbe mposu zerie ịmara na ngọ ihe a ị na-agọ na ọ bụla aka gị nne ihe a bụ ikpu gị ikpu Ogechi dịdị ya ikpu gị dịdị ya unu niile ka unu ha nọ na bọksụ ahụ eji m ikpu unu ncha niile Association of Women na-ele ikpu Association of ndị agadi nwanyị agadi na old ibiriach na-ede n'ife ikpu unu na-asụ oyi ikpu kachala nka ikpu nwechara mmuku ikpu ajọ ome ototo ikpu ekete ikpu ndị nne ochie ikpu gbachara afọ ọnụ ikpu gbara akwala ikpu tere aka ochie ụmụ ashawo koromoto ụmụ ashawo ụmụ akwụna ike gwụrụ lụta ya dị akwụna ndị nne akwụna gbagidoro akwụna nwee PhD na akwụna ụmụ nwaanyị na-eri ikpu ha n'iro ndị ụmụ na-adị achọ di ndị antị gwegwegwe ndị ụmụ na-adị achọ di ikpu ndị nga ikpu ex-convict akọnviticha na ikpu unu n'ime nga Ogechi i nwere a very bad reputation under a cause under a ebe kubo Ogechi pụtara wee sị na nna gị lalụ gị n'ike ịmakwa ihe ịpụtakwuo na nna mụrụ gị n'afọ lalụ gị n'ike iwe tibe mkpu kpọpụta nna gị ilo ndị eke wee bụrụ nna gị Ogechi ndị eke wee bụrụ na wee tụọ nna gị nga ọkwa 3 years ebe a ka o si wepụta ya si ahụ akpọpụtazie nna gị wee baa na supermarket ị ga-eji ihe ego ebe o jere ihe ego ka somebody wee pikie up nna gị ada asụrọ epike nna gị ọ wee bụrụ nna gị jebe n'ụlọ ọgwụ Ogechi eji m pikshọ ebe nna gị nọ n'ụlọ ọgwụ Ogechi ị gaghị ọnụdị nna gị ọdị nna gị anwụọ ị gaghị ọnụdị nna gị ọdị nna gị anwụọ nna gị anwụsịa ewee bụrụ your father ebulu nna gị wee gaa nie na cemetery dị na abroad nie na cemetery ime nna gị abandon other people ewee contribute si ego eji wee nie nna gị a contribute si ego eji wee nie nna gị gị gba ọsọ Ogechi mgbe a na-eni nna gị you are nowhere to be found
Ogechi Njaga, mgbe a na-eni nna gị, you are nowhere to be found. Ewee n'isicha nna gị gị gbafu gbọgbọgbọ ya gị zụta mmiri ajọ nwa ịfụtọta ọkwana kọọsụ ihe mekọtara nna gị ọkwana na-eso iji agbagidekwa nsaga ọnte na-enwụọ gazi ịchọ ihe ya i nwere kọntent igidogala na Facebook achụọ gị chụtakwa gị na TikTok ebe bụ asị n'ọmụ ka iketere isi n'ọmụ ka iketere bụtụ ị ga-emechisi okwu n'ụka na nke ma ejụọ onwere ebe ọzọ okwu n'ụka fọrọ ka ime ekwensu ashawo old akwụna Ogechi old cargo ikpuchi cargo ikpu ndị nga alawachago ka ọ tọrọ nga akwụna enweghị ifere inwere oshem inwere ifele na kpuo n'ime shawo udela negodi ka ọtọ gị ji nọ outside negodi ka isi agọ na-emepe ikpu gị ọwụkwa ikpu m udela negodi ka isi ere ọtọ gị ashawo na-asụ bịa na-achọ custom online negodi ka ikpu gị ji nọrọ everywhere ga na-asị ikpu ga-eyiri naanị na-agba egwu negodi ka di gị si eme ka onye atụtara atụta from komkom negodi ka di gị si eme ka onye atụtara na god bin ị werela ihe kwụọ deman kwụwa ya isi ndị polisi abịa gịchi na deman emegala nke na ndị polisi kara ya na ndị gakara ya ga-ewere ihe kwụwa deman isi deman na-eme eri anụ na deman na-atụtụchi ihe na dosbin na-eri osu lukata onye gagidere local police everyday akpọrọ gị police local ex-convicts every year akpọrọ gị police akpọrọ gị na nka gara and the worst thing ndị police ọwụ gị nke ọla iruru ga-eyi sọkpụ gị akwa ebe ọla iruru ga-eyi sọkpụ gị akwa ashawa enwe class inwe na ego iri too poor nke ọla iruru the only thing you do is to carry your igbu to be distributing n'ogechi ị ga-achịzikwa m na nga ịchịtakwa m na nga gbuo gị ugboro ka ị gara aga ex-convict gị with the lowest of it all because in the G you get settled in when they go you are too poor you are too useless udela in when nna gị brula fime gị from a no place bubatara buru problem bubatara iwu onye Igbo you are not an Igbo person you are ekwesịrị zara gị ka azịza zapụ gị na Delta she not Nnewi la you are not a Nnewi person onne gị ngo pare ga akpụ gị ime aghara buru sụọnụ ya buru ya buba na Delta ị na-ala ebe isi bịa can't you go where you come from usu dịka gị bịa na-emefari Nnewi's name udela negodo aka gị ị nwere 1 million colors of your body negodo aka gị bleaching cream eji gị mere ihe nsọrọ gị ị na-ete bleaching tegbuo onwe gị itegara bleaching ikpugo ọgwụ iredistara ikpu gị jiri ba zaa ikpu gị iredistara dete na-asọ chọọ oyi dịka ebe akpụkachara legodo ara gị legodo aka gị ebe iji pali ọrụ ijirila ikpu nke ya o if you keep it thunder magbuo gị iji ikpu nke ya but ikpu gị is going everywhere dụkata ebe ịpa nka nara voice note ga na-eme shia abụọ na m gịnị dịrị ihe abụọ m lee n'ozu ị nwere nna ọ dị same nna asị na mma gị onye ara kpọnwere ime ya nwa na dustbin that madman at least other people nwedịrị mma mara onye nna ha ke gị wee onye ara nga nne gị chọga nwa agba ya data ebe ọ ga-atụta gị na onye ara atụwa nne gị ime na dustbin mpaga nọ na dustbin nwụọ ị nwere nna ozu dịka everywhere jere street gị niile achị na ihe iji eme ọjị wa ọkpụ nke ọla iruru ga-eyi ọkpụ akwa achị street gị niile akwụ na everywhere ga na-agagharị inwekwadịrị ihere agadi nwanyị are you not the same person bara okonu I think the woman that ọkpụ ọbara na-agbazi gị n'ike na ịchọkwuru ịmụkwụ nwa ọzọ how can a grandmother my great grandmother ka gị ga-eji emepe ọkpụ mụ ya nwe again? Can't you see that Obana is written all over you? Nga gina George, nga gina ike monkey, nga gina ike akaga war plantain honoko. You quadri here. Look at Ibu Gigi me Saraka today. Your Ibu is flying everywhere. A very hopeless old idiot. Imagine joy. The worst in he begin a international case. Can give a local case where
Up again, I guess on a police station, Nine. And those your local place, EB. Oga gets will I catching the police here, Jimanagi, at the Koga Kotula. The good Hanage, the good Afro for Chaganike, for Chaganike, Sia, upon I'm gone. I'm a Wagitegi saga. I got my peggy tegia. You will never breathe. Also the Kage. Ipe Gimpana, Uno, Puto, Pagan, one of Nigeria because of a madman. Oh, Yemerije Meko Nyara, a by. Look at him, loss. You betrayed her. So the worst non the people that feed you, you betrayed in Kemilosh. You betrayed the you betrayed the Playway. You betrayed the Chukabam. You betrayed everybody that comes across. Everybody. You betrayed them. Chineke ga pokena konfnom. O na nkem ke ga gbachasa ga me. Enwe kwenye na akwoshimi ya yin ekwe. Ndet ga na akwoshike na iji oto. Yes. Okpo du je fari ge freeware. Your nails, everything is you. But this your bleaching, destructive body. You're gonna kiss your woman, you petrol, you name bleaching. Can't you go and afford a better bleaching if you wanna bleach? Ibuki Oji, Akagoji, everywhere about you, Oji, dirty people. Now come okay, you met your match in a high class, dirty, filthy, dirty. Look at Okeborom from Dubai. No go be the syphilis. No wonder major no wobu. Amami na camera down in our no mecha put in. Look at your voice note. Very soon I may put your voice note. Where is trending? Also, ipetre no giwa. Now content, but in the followers again bow. Now what go? Now AI. Look at how you guys are disgracing on ourselves. Also, you cannot do anything reasonable again. Or should I want content? Come on, shop.